Eziagu na kansụl Orumba South na Anambra steeti eguzobego Agunaechemba bụ ọnọdụ nchekwa n'ebe ahụ. Eguzobere ngalaba ahụ bụ nke mere na Eziagu market. Ọ dọtara mayor na kansụl Orumba South Maazị Shedrack Azubike, ndị nnọchite anya ndị ọrụ nchekwa ejensi dị iche iche na ndị a na-akwanyere ugwu n'obodo ọnụ n'ụlọ n'ọpụlụ ije. Chibuzo Bidike wetara anyị akụkọ a. Mmemme nguzobe ahụ ka a nọrọ wee gbape ụzọ ndị nchekwa ruru 19 ma ha fenyezikwa ụgbọala a ga na-eji eche nche, ọgbatumtum 3, egbe, efe ọrụ ya nakwa ndị ahụ ewere n'ọrụ nchekwa ahụ. N'oge a na-eguzobe otu nchekwa ahụ, Mayor Azubike kwuru na ezi nchekwa so na isi sekpụ ntị n'ime ka obodo na-aga n'iru. Ọ gwazikwara ndị ahụ ewere n'ọrụ nchekwa ahụ ka ha sonye n'amụma ọlụ enyere ha nke akpọrọ Agunaechemba, ma fụkwazie na onye ọbụla nọ na obodo ahụ bụ ndị a ga na-echekwa. N'okwu nnabata ya, onye President General Eziagu Improvement Union bụ ọkaiwu Ernest Obi kelere Gọvanọ Chukwuma Soludo maka ihe ọ ṅụrụ iji wee fụ na Anambra bụ ebe ga-abụ ebe obibi, ma nọzikwere oge ahụ wee kwuo na onye ọbụla ga-abụ onye ọgbaama bụ onye a ga-enye nde naira 5 dịka ụgwọ ọrụ ya. Na mbụri ka eze ọdịnala obodo ahụ bụ Igwe Bernard Emejuo kpere ekpere maka udo na agamniru. Oge emechakwaziri ka onye isi oche otu kọmitii na-afụ maka nchekwa bụ Dọkịnta Godwin Okeke gwara Gọvanọ Soludo na ha ga na-akwado ya iji wee fụ na udo naghachitere na obodo niile dị na steeti a.